ndị ụka ka ngwu na-eziokwu ihu na-eme amaka omenala biko hapụrụ ndị ụka ka ha zuo ike ihe nnọ bụ egbe ebere ibe ugoberụ nke si ibi ya ebe na ya nwụọ ọ ihe nnọ ọmụnwa bụ elefant na-ekwu okwu a ka ngwu na eziokwu omenala emego arụ n'ụwa omenala mere ezigbote mpụ ụka bụ na a na-efiche some of the atrocities ndị omenala kọmiti ofu omenala bụ na mmadụ nwee ejima egbu ofu ejima hapụ efu ọ dịrọ mma omenala bụ na mmadụ nwụọ ewere mmadụ wee nie mmadụ unu asị na ọ dị mma tonekwe na ihe ọfụma ka m gwazi unu eziokwu omenala mere mpụ na ọtụtụ ihe enwekwara omenala dị mma nwee nke dị njọ bụ ihe m na-agwa unu ndị ụka ka m gwa na eziokwu ndị omenala mere arụ ọ na-abụ nwaanyị di ya nwụọ asọspekt na ọnwụnye nwaanyị bụ ihe gburu di ya eje saa ozu arụ asa ozu di ya arụ ewere mmiri nye nwaanyị ka ọ ṅụọ negodi barbaric reasoning negodi barbaric thinking negodi myopic reasoning of a black man mmadụ nwee suspect na ya bụ ihe gburu ya kama ị ga-eje autopsy test do na autopsy adịbekwa mgbe ahụ ijeje saa ozu arụ para ozu mmiri ozu nye nwaanyị ya ṅụọ ọ ṅụchazie ya ṅụọ asị ehe na bụ ihe gburu ya gwagodi m onye ṅụrụ mmiri ozu ya ma ji wee nwụọ para bụ ụta afịa enwere some of the things ndị omenala na-eme bụ para ọ para ka eji eyinye unu egwu bịanụ ndị omenala nso ndị ụka na-atụ na ndị omenala ụjọ ndị omenala abụrụ ekwensu onye mara ihe a na-arụ ama nri gị mana ọ bụ mara ihe ha na-ewere ya rie gị ngwa ka mpịasị ego ole na kpumite nso ikpumite ego ị ga-afụ onye omenala ma ọ dibịa ma mmọnwụ gị na-abịa ime ihe ọ sị gị ịma ihe omeni dị simple. We shall go up into God's house with sound of joy. We shall go into the house of the Lord. Ị na-abịa ime ofu ọchịnye gị ụjọ otie kwuriche nwanne chekwuruche ahụ atọ n'ụjọ ịma ihe omeni leenụ na anyị na-abata n'ụlọ nsọ Chukwu oku nwa n'aka Chineke nwe ọgọ bịa narakwa ya n'ụwa ka ọ mụọ kwuru ọchịrị gị otie Sanctus, Sanctus, Sanctus Dominus Deus Sabaoth. Sanctus, Sanctus Dominus Deus Sabaoth. Ụka ka mfe karịa iji omenala jeje mee ihe. Ụka ama nna gị 1 naira. Ezigbo ụka ama nna gị 10 kobo ọ ịbịa kpechaa ekpere Chineke agọzie gị ịchọzie ịbịa mee Thanksgiving ịchọhọ dị n'ọrụ onwe gị ọtụ ịbịa dibịa taksị ya gị na ha ga-efi ụfọdụ na-eji a na-akwụ ụgwọ ụfọdụ ịbịa unu akpa ihe a ga-emerụ gị ọ bụrụ ta nke esi eme dibịa ọbụla ịbịa ha na ofu ụzọ gwọ gị confusion ka i wee hapụ ịmata ihe ọ na-arụ abịa ọsị gị ọdanigbe omeghe na-ịma mma ịma ihe ọ na-akọ ịma ihe omeni ihe anyị na-eme bụ ihe mmụọ onye anyị na-efe onye mmụọ ihe anyị na-eme ma n'obi ihe mmụọ onye na-efe bụ onye ịmana bifo n'ime ọfịa ka arụsị na-anọ dibịa chi ime ihe ojee n'ime ọfịa ezigbo dibịa kara aka na-eje n'ime ọfịa mee ihe ọ mechakwa ọpụta mana kịta na ndị dibịa na-ebizi na flat biri na ezigbote flat ma mma 3 bedroom flat bute ọkọ ma ya ezigbote tiles bute conduit wiring mee ihe ezigbote fence tinye ezigbote boma steve igbo na gate akwa dibịa ka m gwa gị eziokwu ihe anwa bụ onye aghụgbu ka eri unu apatronize na ndị a iche ime ihe ka na blessed sacrament sekpuru anyị kpee ekpere Chineke agbaghara gị njọ ma o mere gị ihe ịchọ ifụta ị na-eje dibịa a na-eri gị bifo dibịa chi mere gị ihe o jee dịka o mechiche ọsọ gị na wee nawa bifo ị na-erube gị orugbe gị mere gị ihe ọchị mere gị bọtụ kịta ndị dibịa kịta anụnwa bịa ịkwacha ya ka ọ bịa mere gị ihe ọsọ gị mere ya ope dibịa kịta na-emezi ope dibịa kịta na-ejesi klọb ọkwaje klọb na-agba ọmọsị igwe obe anyị na-afụcha ha